My people, this our brother where they call Nosunkwa. The guy for waiting happened for NnamdiKanu court yesterday. The guy don't call chain, give Nigeria government. I know the prosecutor of mass NnamdiKanu. But they said that the Igbo youth have come outside today to issue a strong message to Nigeria government and to Tinubu to immediately release Mazi NnamdiKanu. Let's watch what in this our brother talk. Ịma ọ na-ewute na obodo abụ Nigeria oge ụfọdụ ọ dịka iwu emere na this country for the poor, you know, emere iwu for the poor. And when you critically analyze ihe na-eme na this country, gị chọpụta na some people ndị trust that can deliver you from the hands of ndị rich men no ndị politicians ndị abụ ego Nigeria na-emegharị ụmụ mmadụ intimidate people that you trusted that will deliver you from their hands. Some of them will end up disappointing you. You know, some of them will end up disappointing you. NnamdiKanu ana-deny bail. Now jump for bail. NnamdiKanu no kataro jump for bail. NnamdiKanu deny bail today. Now jump for bail. 2017. No question bia court. No bia court. You know? NnamdiKanu or no kataro jump for bail. NnamdiKanu ka enyere bail. Si ya na-abịa court. Orubeghị mgbe a ga-abịa court. Ndị army awakpo family NnamdiKanu, wakpo his father's compound, gbuo ndị IPOB. Ọsọsọ mmadụ onye a ga-asị sọsọ oshishi ka ị ga-asị na ị ga-egbu ya kwụrụ ofu ebe. Sọsọ oshishi ka ị ga-asị na ị ga-egbu ya kwụrụ ofu ebe. Amami na aghọta. Ị na-edeny NnamdiKanu bail. Oh, you know, in this country, are you not in this country? When the army waburo this man, this innocent man, Gano Lobabushi and the followers here. Was it the plan of your people or the plan of the North or the plan of the federal government? Only you je wutunu, NnamdiKanu but also when the army garanolo. Only you je wute federal government, NnamdiKanu. But also, can you hold your water? Somebody name when you home. Somebody aki at your cha. Somebody asked that can they Ndiami Aga Baule Ababu on the Madu people. This is NnamdiKanu but also. Oh, Obruno Obiadu Numa. Una Babani Unachona NnamdiKanu ka wezioku. Una agwa bendi Igbo ihe unu na-achọ na ahụ NnamdiKanu. I don't understand it. O jump pro bail. Can you the circumstances so you jump for bail? Ọnọdụ ka probably mmadụ abịa court, mmadụ ebe mmadụ ikpe na court, onye ahụ abịa court. Ọ ga ha ajụ ajụjụ, kedu ihe mere na onye abịa court? Onye ọnọkatara ọbịa court. Onye ọnọkatara ọbịa court. Or jump pro bail. Or who now the circumstances leading to the jumping of bail of NnamdiKanu? Was it deliberate? Was it intentional? Was it not caused by the federal government of Nigeria? Was it not caused by the same people? Was it not caused by the same people? Who now said NnamdiKanu jump pro bail? NnamdiKanu na jump pro bail or who numeroji jump pro bail for crying out loud? Nigeria! I would call Syria. Unu chọsiri ka egbuo ya bịara bụrụ na egburu NnamdiKanu obi adị unu mma unu ekpegbuo unu n'ikpe dasa bụrụ na egburu NnamdiKanu obi kara ịdị Nigeria mma somebody anara n'aka ebe o si mgbe dị ụtọ ya bịa court ya eru mgbe o kwesịrị bịa court erubeghị ndị amị gịnị ka ndị amị chọrọ bịa na be ha ndị amị Nigeria ha chọrọ gịnị bịa na be NnamdiKanu unu jide ekwu na jump pro bail. The court is the last hope of the common man. That was what we were taught
that the court is the last hope of the common man. Or when he kill Banya, now the circumstances, NnamdiKanu jiri jump or bail. Ndị army waburu ụlọ ha gbuo ndị ha gburu onwene ka Nigerian government should call on the army India to prosecution. Onwene ka esi mee anybody arrest. Onwene onye take responsibility. Onwene onye atara ahụ. Onwere onye gara ụlọ ikpe. Onwere onye atụrụ mkpọrọ maka ihe ndị egburu n'ụlọ NnamdiKanu na 2017. Mbunu si na jump bail. Unu plan igbuye, but by the special grace of God, he escaped. Now, escape it omere, weguni iwe. Escape it omere, weguni iwe. That is why you cannot grant him bail. Ademma. Ihe onye metaro n'ụwa. I know they are finally na mgbe ikpeazụ. That is my joy. Ihe onye metaro n'ụwa. Ọ ga-anụ dị ya finally na nke ikpeazụ. Ndị amị aga na be NnamdiKanu afarukwu ụmụahịa gbagbuo ndị IPOB gbuo people. NnamdiKanu eme escape. Ọ bụrụ na ndị amị awakpoghị NnamdiKanu, NnamdiKanu ọwakaghị na abịa court, ọ kara jump bail. No, that is the answer. No. O nwere ihe mere ndị amị wakporo bebe ha? Mba. Ndị egbu ekwutere okwu ha? Mba. Ekwuteghị okwu ha na after all, how would Igbo? No, they are coming from a part of the country where that are rejected. So how watch